mgbe ahụ ndụ obele ejigo m ọtụtụ afọ wee buli ibu nkwọ mara ife anyị agwa nwaanyị si agwa na di ya n'agbanyeghị obele ahụ ndị awe na-eme emegide wee elu na agha ebe nna m wee kpọọ isi anyị banye ụlọ akwụkwọ anyị niile ụmụ ya niile abanyesị ndị tọọ m banye ogo nke ha banye mụnwa bido n'isi na abanyere primary school 1970 n'Uzubi primary school Eziowele gụba nnọọ ka ibe m na mfuju anya niile na-eso ya maka ife na-eso agha karịrị akarị ndị Igbo si na gee ntị n'inu na ka ara aja ọgụ ada anwụcha n'agha mana fancha ada anatacha ka ara aja ọgụ ada anwụcha n'agha mana ha ncha ada ọnwụ na-adị ili wee jebe agha egbuo ịtọ n'agha o kwesịrị na ịsa ga-anata mana ndị Igbo si na ịsa ahụ ada anatacha agụpụgo ịtọ egbu n'agha mana ịsa ahụ dị ndụ kwesịrị ịnatanụ ada anatacha ị ga-echemizi inu echemi tupu ịghọta ife ọpụta ka ihe mezi na ịsa ha anatara fancha natachakwa ịsa ha anatacha kama na ha jichara onwe ha wee nata onwe ndị shelin dachi ntị ya gụnye na nnata agha nwee ndị agha ụdị mmadụ egbu n'otu esi egbu mmadụ mezie ọbara baa ya anya ọ na-egbuzi mmadụ otu osi wee sụ ya n'ọgbe ka ọ natasị ya gụnye na nnata agha nwee ndị jere agha ahụ ruo na amụta ka esi emebi ife ka esi natazi ya na-emekasị ya gụnye n'ime ịsa agha nata agha ụlọ ịtọrị ndị jizi onwe ha wee nata ka ara aja ọgụ ada anwụcha mana ọ bụrụ ha cha na anatacha ihe so agha afọ bịa mee ife mee ndụ ọ ga-osi ya ajụ ike anyị na-ebu ọnụ eje akwụkwọ